Ndị be anyị ekene unu dịka anyị na-anabata unu na GCK kwa ụbọchị nke taa. Ihe anyị na-ekpe ekpere bụ na Chineke ga-egosipụta onwe ya n'ụzọ dị iche wee nye anyị dịka anyị na-ege ntị n'okwu nke Chineke taa. Ị mara ihe akwụkwọ nsọ na-akọwakwanụ na mmadụ were ndụ ya wee tọgbọ maka mmadụ ọzọ ma ọ bụ ihe ọzọ. Ụkwana ihe na anyị na-ahụta na ndụ anyị n'ụbọchị niile ma anyị anaghị aghọta. Ụfọdụ n'ime anyị na-ewere ndụ anyị wee tọgbọrọ ihe dịka omenala, wee tọgbọrọ ihe dịka ka anyị si wee ebi ndụ, ma ihe anyị na-eri ma ihe anyị na-aṅụ, na-amaghị na anyị atọgbọgo ndụ anyị wee nye ihe ahụ. N'ihi na ihe ahụ nwere ikike n'ebe anyị nọ. Mgbe Chineke na-asị ka anyị were ndụ anyị wee tọgbọrọ ya dịka Jizọs Kraịst tọgbọrọ ndụ ya n'elu obe wee nye anyị, onwe ihe ọ na-akọwara anyị wụ ka anyị bịakwute Jizọs Kraịst ka o nye anyị mbido na ọgwụgwụ nke eziokwu Chineke ahụ. Anọ m na Mark isi asatọ amaokwu nke 34. Mark isi asatọ amaokwu nke 34. O wee kpọọ igwe mmadụ ahụ, ha na ndị na-eso ụzọ ya, ka ha bịakute ya. O wee sị ha, ọ bụrụ na onye ọbụla achọ ka o so m n'azụ, ya jụọ onwe ya, bulikwa obe ya, na-esokwa m. Na-eso m. Lee anya n'ebe anyị gụrụ ugbu a, ọ sị mgbe ọ kpọrọ igwe mmadụ ahụ oku ka ha bịakute ya, ka ha bịakute ya. Ọ kpọghị ha oku ka ha bịakute omenala, ọ kpọghị ha oku ka ha bịakute okpukperechi, ọ kpọghị ha oku ka ha bịakute agbụrụ ma ọ bụ ebe dị otu a na nke ọzọ. Ọ kpọrọ ha ka ha bịakute ya onwe ya, ha na ndị na-eso ụzọ ya. Lee anya n'okwu a bụ ndị na-eso ụzọ Kraịst sitere n'asụsụ Grik nke pụtara onye na-amụ ihe. Ọ bụ onye na-amụ ihe. Onye na-eso ụzọ Kraịst na-amụ ka esi abie ndụ nke ga-edu ya na ndụ a. Ọ bụrụ na ị bụ onye na-eso ụzọ Kraịst, ị bụ onye agbapụtaworo, iwe bụrụzi onye na-eso ụzọ Kraịst, iwe malite ịmụta ka esi ebie ndụ. Ihe ọbụla ị na-anụ site n'ebe Kraịst nọ, ihe ọbụla ị na-anụ site na Kraịst bụ nke ga na-eduzi ndụ gị ugbu a. Ị na-amụta ka esi edu ndị ọzọ, ma tupu iduwe ndị ọzọ, ị ga-amụta ka esi edu gị onwe gị. Ọ bụrụ na ị chọrọ idu ndị ọzọ, kedu ka ị ga-esi duo ndị ọzọ ma ọ bụrụ na anya gị kpuru ìsì? Wee gakwuje onye mgbapụta, o wee metụ anya gị aka, anya gị wee mepee, iwe malite ịhụ ụzọ. Nke mbụ, ị ga-amụta ka esi edu onwe gị tupu iduwe ndị ọzọ. Ọ bụghị naanị nke ahụ, ka esi ebi ndụ. O nwere ndị na-aghọtaghị ihe bụ ịbụ onye ndu. Ị ga-edu onwe gị tupu iduo ndị ọzọ. Ọbịa bụ otu Kraịst si wee mee ya. O gosiri ha site n'ịbụ ihe nlereanya, n'ihi na ha bụ ndị na-amụta ihe. Ha wee malite ibi ndụ dị iche, ndụ ọhụrụ, ndụ jupụtara na amara, n'ihi na ha nwere omume nke idu onwe ha. Ha wee jụọ onwe ha. Ha maara mgbe ha na-ajụ onwe, mgbe ha ga-ekpebi n'onwe ha sị, lekwa ụzọ nke m ga-eso, jee ije n'ime ya. Ha bụ ụzọ duo onwe ha tupu ha eduwe ndị ọzọ. Ọ bụ na o nwere nọ n'ebe a nke ga-edu ndị ọzọ, hazie ha, chịkọta ha, gwa ha ebe ha ga-eje na ihe ha ga-eme, ma ndụ ya achịtaghị aja n'ihe banyere ezi omume. Ị ga-amụta idu onwe gị tupu iduwe ndị ọzọ. Ị ga-amụtakwa mgbe ị bịakwutere Kraịst, o nwere ihe ndị na-ịma gị na mbụ, ihe na-enubeghị na mbụ nke ị ga-anụ, ihe ndị na-ịma gị nke ị ga-amata. Ị ga-ama ka esi ajụ nke ochie, ajụ ndụ ochie, omume ochie, akparamagwa ochie. Ịjụ ndị ahụ, gbakute ha azụ, gba ha alụkwaghị m, n'ihi na ị na-amụtazi ka esi ebi ndụ ọhụrụ. Iwe jụ nke ochie. Nke a bụ ihe ọ pụtara ịbụ onye na-eso ụzọ. Onye na-eso ụzọ Kraịst ga-amalite ibi ndụ ọhụrụ. Ọ bụghị na ọ ga-abụ onye nọ n'ogo ọta akara ụbọchị ndụ ya niile, ọ dịghị eto eto,
bụrụ akakpọ. Mba, onye dị otu abụghị na-eso ụzọ. Onye na-eso ụzọ Kraịst abụghị onye na-ajụ ụjọ akwụkwọ. Ịma o nwere ụfọdụ ụmụ akwụkwọ ịga akwụkwọ na-atụ ha egwu. Ha achọghị ịnụ ihe ọhụrụ na ndụ ha. Ha achọghị ịmụta ihe site na akwụkwọ siri ike ma ọ bụ mmụta siri ike. Ha chọrọ naanị ka ha nọrọ nke onwe ha. Ma onye na-eso ụzọ Kraịst bụ onye na-amụta ihe kwa ụbọchị. Ọ na-adabere na Kraịst ụbọchị ndụ ya niile. Ọ ga-agwa gị ụfọdụ ihe ndị na-emaghị na mbụ, kụziere gị ihe, nye gị ntụziaka, nye gị ndụmọdụ, iwe malite ibi ndụ ọhụrụ nke gị onwe gị na-amabụghị na mbụ. Ị na-amụta ihe site na Kraịst kwa ụbọchị ka ị wee malite ịdabere na ya kwa ụbọchị. N'ezie, nke a bụ ihe anyị na-amụta. Ihe anyị na-amụta bụ ihe na-ebulite anyị elu. Ihe mụtara n'ụlọ akwụkwọ bụ ihe na-ebulite gị elu n'ụlọ ọrụ. Ihe mụtara site n'ebe Kraịst nọ bụ ihe na-ebulite gị elu n'ime Kraịst. Anyị na-amụta ihe ka e wee bulite anyị elu. Ọ bụ ya mere onye na-eso ụzọ Kraịst ji wee bụrụ onye na-amụta ihe mgbe niile. Ndị na-eso ụzọ Kraịst, n'ihi na o nwere ihe ha mụtara, ha wee bụrụ ndị ebuliri elu, ịbụ ndị ozi. Mbuli elu na-abịara n'ụzọ gị. Mbuli elu na-abịa n'ụzọ gị o, na ndụ a, n'ije ozi gị, n'ezinụlọ gị, n'aka ọrụ gị, n'obodo ebe isi pụta. Ị na-ebi ndụ na-amụta ihe ka e wee bulie gị elu. Ị ga na-amụta karịa ka ị wee ritekwa uru karịa. O nwere ụfọdụ ha mụtatụrụ ụfọdụ ihe n'ụlọ akwụkwọ ọta akara, n'ụlọ akwụkwọ kọleji. Mgbe ha lechara ule kọleji, onweghị akwụkwọ ọzọ ha na-agụ. Onweghị ihe ọzọ ha na-achọzi ịmụta na ndụ a. Naanị ihe ha mụtara, ihe ochie ha maara. Ha hapụwo ụlọ akwụkwọ kemgbe afọ 10 n'ebe ahụ ka ha nọ. Onweghị ihe ọzọ ha na-amụta. Onwekwanaghị uru ọzọ ha baziri nke ha ji eritekwa uru ọzọ. Ọ bụrụ na ị ga-enwetakwu nkwanye ugwu, ọ bụrụ na ị ga-enwetakwu ihe bara uru n'ụwa a, ị ga-abụ onye ga-amụtakwu ihe. Ọ bụrụ na ị chọrọ ịbụ onye ama ama karịa, ị ga-amụtakwu ihe. Ọ bịa mere eji nọ n'ebe a taa. Ị ga-amụtakwu ihe. Mụ onwe m ga-amụtakwu ihe. Ị ga-amụtakwu ihe ka ị wee. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Chineke, ọtụtụ ihe anyị na-anụ site n'okwu ozi ọma a onye ọzụzụ atụrụ Kumuyi na-eme ka o ruo anyị ntị. Nwa na onwe m anyị ghọtago, eritego ọtụtụ ihe n'uru. Nke mbụ na dịka onye matara Jizọs Kraịst, aga m esogide ya wee were ndụ m wee nyefee ya n'ụbọchị niile nke ndụ m. Nke abụọ, onye ọwụ na-anabatara Jizọs Kraịst bụ onye a na-atụ anya na ọ ga-ahụ Chineke n'anya, na-ahụ okwu Chineke n'anya, wee sogide ya wee ruo ọgwụgwụ. Ọ bụrụ na ị na-ewere mkpụrụ obi gị nye onye nwe Jizọs Kraịst ugbu a, ọ ga-asacha gị, mee ka ị dị ọcha, gbaghara gị mmehie gị, gbanwee ndụ gị kpamkpam. Ọ bụrụ na ị were ndụ gị nye onye nwe Jizọs Kraịst ugbu a, ka o wee rụọ ọrụ ebube n'ime ndụ gị, naanị welie aka gị elu. Onye nwe gọzie gị. Welie aka nri gị elu. Jehova gọziere m gị. Ekele dịrị Chineke n'isi gị. Welie aka gị elu, welie ya nke ọma. Ọ ga-eme ya ugbu a na-egbughị oge ọbụla. Ọ ga-eme ya ugbu a n'otu ntabi anya. Ọ ga-eme ya ugbu a ngwa ngwa kpọkuru aha onye nwe anyị. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Ọ bụ na ị ga-ekpebi n'obi gị niile ka ị hapụ ajọ omume gị taa, si onye nwe anyị, ana m ahapụ mmehie m niile. O wutere m bụ ka m si wee mejọọ gị n'oge ndị gara aga. Onye nwe ana m abịakwute gị ugbu a. Ọ bịa mere nje eweli aka m elu. Biko gbaghara m. Ọ ga-agbaghara gị. Ọ ga-agbaghara gị n'otu ntabi anya. Onye nwe anyị gọzie gị n'iweli aka gị elu. Gwa ya ugbu a, onye nwe m, nke gị ka m bụ. Naanị gị nwe ndụ m. Abụzighị m nke ekwensu ọzọ. Abụzighị m nke ndị ọjọọ ọzọ. Naanị nke gị ka m bụ. Nke gị ka m bụ. Gbanwee obi m, gbanwee ndụ m,
nye m nzọpụta, ka nzọpụta bata n'ime mkpụrụ obi m. Kelee Chineke na o meworo gị ya. Ọ dịghị onye ọ na-ajụ, ọ dịghị onye ọbụla nke na-abịakwute ya nke ọ na-achụpụ. Onye ọbụla nke na-akpọku ya n'ime mmụọ na eziokwu, ọ na-anapụta ha. Kelee ya, si ya na anabatawo m ya, ama n'imezuwo ya. Ana m ekpere gị ekpere ugbu a. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Lekwa mkpụrụ obi ndị a niile, ndị were ndụ ha nyechasịa gị kpamkpam. Onye nwe anyị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Dịka nkwa gị si wee dị, wezuga omume ha niile, wezuga mmehie ha, tụba ya n'ime oke osimiri nke mgbaghara mmehie kpamkpam, ka a ghara ichetakwa ya ọzọ megide ha ọzọ n'aha Jizọs. Wezuga amamikpe nke mmehie n'obi ha, wezuga amamikpe ahụ n'ime obi ha, wezuga adịghị ike niile n'ime ndụ ha. Ana m arịọ gị onye nwe anyị, mgbaghara mmehie pụtara ihe ka ọ dị n'ime ndụ ha, nwere onwe pụọ na mmehie nye ha ugbu a. Onye nwe anyị, ka amara gị bata n'ime ndụ ha, ma ndị nwoke ma ndị nwanyị, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa. Nwetanụ nzọpụta nke onye nwe anyị ugbu a n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na ama n'imezuwo ya. Ama m n'imezuwo ya. Anyị kwere n'imezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ekele dịrị Chineke na o mezuworo gị ya. Asị m ekele dịrị Chineke na o meworo gị ya. O wezugawo mmehie gị niile, ọ gbagharawo gị, o nyewo gị nwere onwe. Ị gaghị adịkwa ka ịdị ọzọ. Ugbu a ka a na-ekpe ekpere banyere gị. Ebe ọbụla ị nọ, ị bụ nwoke, ị bụ nwaanyị, ị bụ okorobịa, ị bụ agbọghọbịa, dịka anyị na gị na-ejikọ aka ọnụ taa, ọrụ ebube ga-eme n'ime ndụ gị nke na-etụwaghị anya ya. Ndị ikom na ndị inyom, ebe ọbụla unu nọ, ndị nọ n'ọwa ozi anyị, mmụọ m na mkpụrụ obi m na-ejikọ aka n'ebe unu nọ ugbu a, dịka a na-ekpe ekpere, dịka m na-ekwusa okwu Chineke. Ebu m gị n'obi ebe ahụ ị nọ, n'ime ụlọ gị, ebe ọbụla ị nọ. Ike nke Chineke na-arụ ọrụ ebube nke dị ịtụnanya, ọ ga-eme na ndụ onye ọbụla n'aha Jizọs. Gịnị mere na anyị agaghị ekpekọta ekpere ọnụ? Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'oge awa dịka nke a. Anyị na-ekele gị n'ụbọchị taa. A na-arịọ gị onye nwe anyị ka ịrụ ọrụ ebube nke dị ịtụnanya na ndụ onye ọbụla taa n'aha Jizọs. Zọpụta mkpụrụ obi ndị a, zọpụta ndị ha na mmehie na-alụ ọgụ agba mgba, kpọghachite ndị daghachiri azụ n'okwukwe, gbaa ndị nke gị ume bụ ndị kwere ekwe. Onye nwe anyị, ọgwụgwọ nsọ niile na nnapụta niile nke anyị chọrọ, rọpụta nye onye ọbụla, metụ mkpụrụ obi ọbụla aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na emewo ya, anyị kwere na emewo ya. Anyị ga-enye akụkọ otuto n'aha Jizọs. Onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Imarumaye, Imarumaye, Imarumaye papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwe na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnyụnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị.
ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gchq.org/connect. n'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.